Hello and welcome to my channel. My name is Ugbo Oyibo and I teach Igbo language. Ndewo ndọma njem ọnụ. Aha m bụ Ugbo Oyibo. Ana m akụzi asụsụ Igbo. Na nkụzi nke taa, m ga-akụziri unu ihe Happy birthday pụtara n'asụsụ Igbo. In today's lesson, I'll teach you what happy birthday means in Igbo language. Alright? I hope you are ready. Alright. Many people have been asking me what happy birthday means in Igbo language. Today, I'll answer that question. Alright? In Igbo language, happy birthday means Ezi ncheta ọmụmụ gị. Ezi ncheta ọmụmụ gị. Ma ọ bụ esi aṅụrị na ncheta ọmụmụ gị. Aṅụrị ụbọchị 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 ọmụmụ nke gị. Aṅụrị ụbọchị ọmụmụ gị.